n'ụtụtụ taa onwe ka isi tọrọ anyị ya bụ ntị gị ahụ n'ala ka ute ị ga-anụrụ na ndị uwe ojii steeti Anambra agaala aka ka egbepụrụ mmadụ 3 n'ihi ibu egbe n'ụzọ iwu na-akwadoghị. Ị ga-anụrụkwa n'osote onye isi ala Naịjirịa bụ Shetima agaala mba Etiopia ije nọchite anya Tinubu n'otu ọgbakọ ọwụ dị oke mkpa. Ị ga-enwekwa ohere nọrọ na Thomas Tuchel ebinye n'aka n'akwụkwọ ịnọ n'otu egwuregwu bọọlụ mba England ruo afọ 2028. Ngwanụ tọrọ anyị ya bụ ntị gị ahụ n'ala ka ute ka inwe ike nụrụzie ka ya bụ akụkọ ndị a na ndị ọzọ ga-esi ada n'ọnụ anyị n'ụtụtụ taa. Ndị unu ga-anụ olu ha bụ mụnwa n'onwe m Uchenna Clever Ọnụọha nakwa Nwada Clara Nwokocha. Ndị uwe ojii steeti Anambra gaala aka ka egbe mapịwụrụ mmadụ 3 maka ibu egbe n'ụzọ iwu na-akwadoghị ya na ịganye aka na ibu ọgwụ ike. Ya bụ mmadụ 3 anwụchiri gụnyere Ifeanyị Ibeabụchi dị nnọọ afọ 39 bụ 39 years, Abdullahi Shaibu dị nnọọ afọ 26 bụ 26 years na Ọba nọ afọ 18 bụ 18 years. Ya bụ ndị a ka ndị uwe ojii steeti Anambra kọwara na anwụchiri ha kpọmkwem n'obodo Uke dị na kansụl ime obodo Idemili North nke steeti Anambra. Ka ọ dị, ọ bụ onye oti mkpu ndị uwe ojii steeti Anambra bụ SP Tochukwu Ikenga bụ ya mere ka ọha na eze wee mara maka nke a. Ya bụ Tochukwu Ikenga kọwara na ndị uwe ojii steeti Anambra nwụchiri ndị a dịka ha natachara ozi dị oke mkpa gbasara ha. Akụkọ a nụrụ ekwuola na ndị agha ala anyị azọpụtala mmadụ 8 n'ime mmadụ 10 ahụ ndị obu egbe tọrọla atọrọ n'ụbọchị Wenezdee gara aga n'otu ebe ọwa a na-agba akwụkwọ n'obodo Dabawa dị na kansụl ime obodo Shanono nke steeti Kano. Akụkọ a nụrụ kwuru na ndị obu egbe sụcha akpa ndị agha wakporo ebe a na-agba akwụkwọ ma tọrọ mmadụ 10 n'ime ndị ahụ na-agba akwụkwọ larie. Ya bụ akụkọ a nụrụ gara n'ihu kọọ na ozugbo ndị agha ala anyị na-anụ akụkọ a na ha waliri chụwa ndị obu egbe a ndị gbahapụrụ mmadụ 8 n'ime mmadụ 10 ahụ ha tọrọla atọrọ ma rie mbọmbọ ọsọ. Ka ọ dị, ndị agha ala anyị apụtala kpuo na ha azọpụtala mmadụ 8 n'ime mmadụ 10 ahụ atọrọla atọrọ ebe ha na ugbu a na-agbakeri ala ịhụ na ha zọpụtakwara mmadụ 2 ndị ọzọ ka nọ n'aka ndị obu egbe. Gọvanọ steeti Kaduna bụ Obasani apụtala kpuo na o nwebeghị onye isi ala ọwụ kemgbe a gbara nwee ihe dịka obodo anyị abụ Naịjirịa kwadoro ndị gọvanọ enwere n'ala anyị karịa onye isi ala Bola Tinubu. Ya bụ Obasani kwuru nke a n'otu ọgbakọ inye ihe ntụrụugo akpọrọ Leadership Annual Conference and Awards bụ ebe a nọnye ya ihe ntụrụugo dịka gọvanọ kacha mee nke ọma n'afọ. Gọvanọ Obasani nọ ebe ahụ kwuo na mkwado Tinubu na-enye ndị gọvanọ enwere n'ala anyị ugbu a emeela ka ọ na-enweghịzi gọvanọ na-aga agbaziri ego iji elekọta steeti ya anya nke ọma. Obi bịara nnọọ kụrụ ndị mmadụ n'elu n'ụbọchị ụnyaahụ bụ Tọzdee kpọmkwem n'ọdọ ụgbọelu Nnamdi Azikiwe International Airport dị n'Abuja dịka ndị ọrụ nchekwa nwere ike ha ịhụ na ha nwụchiri aka chịbụrụ steeti Kaduna bụ Nasir Ahmed El-Rufai dịka o si nnọọ Cairo nke mba Ijipt wee wụcha na ya bụ ọdọ ụgbọelu. Ọ bụ onye enyemaka n'ọdọ nzirịta ozi midia nye ya bụ Nasir El-Rufai bụ nwa amadi aha ya bụ Muyiwa Adekeye bụ ya mere ka ọha na eze wee mara maka nke a. Nwa amadi a kọwara na El-Rufai jụrụ nnọọ ma jụwa isi iso ndị ọrụ nchekwa tutu ruo mgbe ha bịara kpọrọ ya n'ụzọ iwu kwadoro. Ya bụ onye enyemaka El-Rufai gara nnọọ n'ihu mee ka ya bụ onye enyemaka El-Rufai n'ọdọ nzirịta ozi midia bụ Adekeye gara nnọọ n'ihu wee kọwaa na ndị ọrụ nchekwa chọrọ ịnwụchi El-Rufai bịara jichie mpempe akwụkwọ international passport o ji aga mba ndị ọzọ. Ka ọ dị, ndị ọrụ nchekwa apụtabeghị kwuo okwu gbasara ya bụ akụkọ anọ nnọọ kemgbe esi na-eko achịcha. Osote onye isi ala bụ Kashim Shettima anọrọla n'ụbọchị ụnyaahụ bụ Tọzdee hapụ isi obodo anyị bụ Abuja gaa Addis Ababa nke mba Etiopia ije nọchite anya onye isi ala Tinubu n'otu ọgbakọ ọwa akpọrọ 2026 African Union Summit. Ya bụ osote onye isi ala Naịjirịa ka a tụrụ anya isonyere ndị ndu mba ọzọ na ya bụ ọgbakọ.
ya bụ osote onye isi ala Naịjirịa bụ onye ụfọdụ ndị minista na kabinet ya nakwa ọtụtụ ndị ji ọkwa dị elu na gọọmenti so gaa ya bụ njem ka a tụrụ anya ịwụcha n'ala anyị bụ Naịjirịa ma ọgbakọ ahụ kụrụ ọnụ. Ndị ụkọchukwu Katọlik nke dayọsis Wukari na dayọsis Jalingo anọrọla n'isi ngagharị iwe emere n'ụbọchị ụnyaahụ bụ Tọzdee na Jalingo bisi steeti Taraba n'ihi oke ogbugbu a na-egbu ndị mmadụ ọkacha na kansụl ime obodo Takum, kansụl ime obodo Donga nakwa na kansụl ime obodo Ụsa nke ya bụ steeti Taraba. Ya bụ ndị ụkọchukwu a na ndị niile so mee ngagharị iwe a bụcha ọtụtụ ihe edere ihe dịgasị iche iche iji gosipụta iwe dị ha n'obi. Akụkọ a nụrụpụrụ na egbuola mmadụ 80 people ma chụkeekwa puku mmadụ naanị n'ime abalị 90 na ya bụ kansụl ime obodo ndị ahụ akpọrọ aha. Ya bụ ndị ụkọchukwu a na ndị a na-eme ngagharị iwe gbarụrụ ihu n'ịgba nkịtị gọọmenti gbara gbasara nke a. Onyeisi oche otu Labour Party n'ala anyị bụ Sinetọ Nenadi Usman ya na onye na-arụgodo ọrụ dịka onye odeakwụkwọ otu Labour Party n'ala anyị bụ Benson Upah agwala ndị DSS na otu ọrụ nchekwa dịgasị iche iche enwere n'ala anyị ka ha nwụchie onye bụbu onyeisi oche otu Labour Party n'ala anyị bụ Julius Abure maka ịbịa na ụlọ ọrụ otu Labour Party dị n'Abuja n'ụzọ iwu na-akwadoghị. Mmadụ abụọ bụ Nenadi Usman na Benson Upah kpọrọ oku a dịka ha na-agwa ndị nta akụkọ okwu na ụlọ ọrụ otu Labour Party dị n'Abuja. Ha boro Abure ebubo ịbịa na ya bụ ụlọ ọrụ otu Labour Party dị n'Abuja n'ụzọ iwu na-akwadoghị ma buru akwụkwọ otu pati ahụ dị nnọọ oke mkpa bụkwa na agwa ha kọwara dịka agwa omekome ma bụrụkwa nke jọgburu onwe ya. Ọ dị nnọọ mkpa ime ka ị mara na ụlọ ikpe ukwu ala anyị dị n'Abuja nọrọ nnọọ na nso nso a chabie ikpe ma kwuo n'oge Abure dịka onye isi oche otu Labour Party n'ala anyị akụrụla ọnụ ebe ha kwupụtara nwaanyị aha ya bụ Sinetọ Nenadi Usman dịka onye isi oche otu Labour Party n'ala anyị. Bashir El-Rufai bụ nwa nwoke aka chịburu steeti Kaduna bụ Nasir El-Rufai apụtala kpuo n'otu pati African Democratic Congress bụ ADC agaghị akpọpụta Atiku Abubakar dịka onye ga-eji ọkọlọtọ otu pati ha azọkwa onye isi ala n'afọ 2027 na-abịa abịa. Ya bụ Bashir El-Rufai kwuru nke a site n'ozi o zipụrụ n'ọdọ nzirịta ozi X n'ụbọchị ụnyaahụ bụ Tọzdee. Ya bụ nwa nwoke El-Rufai gara n'ihu kwuo na ọ ga-akara Atiku mma ịrụ ọrụ dịka okenye na ndọrọ ndọrọ ọchịchị kama ịpụta bịa zọwa ihe ọma na ọ gaghị enwetanwu mmeri na ya. Ya bụ nwa nwoke El-Rufai gakwara n'ihu kwuo na ọ ga-amagbu onwe ya ma otu pati African Democratic Congress bụ ADC kpọpụta onye Igbo ma jiri onye mgbago ugwu mee ya osote ya na nke a ga-eme ka ọ raa otu pati APC ahụ inweta mmeri n'afọ 2027 na-abịa abịa. Onye nkụzi otu egwuregwu bọọlụ mba England bụ Thomas Tuchel agbatikwuola ọnụnọ ya n'otu egwuregwu ahụ ruo afọ 2028 na-abịa abịa. Ọ bụ otu na-ahazi egwuregwu bọọlụ na ya bụ mba England bụ ha mere ka ọha na eze mara maka nke a n'ụbọchị ụnyaahụ bụ Tọzdee. Cheta na ya bụ Tuchel ka mba England ji wee dochie anya nwa amadi aha ya bụ Gareth Southgate kpọmkwem n'ọnwa Ọktoba afọ 2024 gara aga. Ka ọ dị, o durula mba England gaa amamaka iko mba ụwa bụ World Cup ebe o merichara akụ bọọlụ asatọ mba England kọrọ n'ogo ntozu oke maka ya bụ iko mba ụwa. Ya bụ Tuchel a na-ekwu okwu ya enweela mgbe a na-arọ ya anya na ọ bụ ya ga-anọchite anya nwa amadi aha ya bụ Ruben Amorim pụrụ apụ n'otu egwu bọọlụ Manchester United. Mana ka ọ dị ya bụ Tuchel ebinye n'aka n'akwụkwọ ma gbatikwu ọnụnọ ya na ya bụ otu egwuregwu bọọlụ mba England ruo afọ 2028 na-abịa abịa. Igbo mụrụ nze ma mụọ ọzọ o zochala ma gbachaa. Asị bụ ọkụ nyụrụ si wụsara ya ọwa maka na ọkazi anaghị eju akpa amachie ya ọnụ. Ọ gwụla na ya bụ akụkọ ụwa na nkenke na nke ụtụtụ taa, mana tupu anyị achịkọba ya geghachikwa na isiokwu ndị ahụ bụ ahụ ya ebule ma sị hapụ ile dike. Ya bụrụ na ị goziri ntị nke ọma n'ụtụtụ a ị ga-anụrụ mgbe anyị wetara gị akụkọ kwuru
na ndị uwe ojii steeti Anambra agaala aka ka egbepe nwụrụ mmadụ 3 n'ihi ibu egbe n'ụzọ iwu na-akwadoghị. Anyị mekwara ka ị nụrụ na osote onye isi ala Naịjirịa bụ Shetima agaala mba Etiopia ije nọchite anya Tinubu n'otu ọgbakọ ọwụ dị oke mkpa. Anyị mekwara ka o doo gị anya na Thomas Tuchel ebinye n'aka n'akwụkwọ ịnọ n'otu egwuregwu bọọlụ mba England ruo afọ 2028. N'aha Benjamin Joseph bụ onye chịkọbara akụkọ a, ka mụ onwe m bụ Uchenna Clever Ọnụọha nakwa Nwada Clara Ụkọcha bụ ndị si n'olu ndị ngara eme ka ịghọta ya n'asụsụ Igbo ji asị nọrọ ebe ahụ imela ngagharị n'oge na-adịghị anya kpọmkwem mgbe oge ji nkeji 30 gata elekere 7 nke ụtụtụ anyị ga-alọghachi n'ike na ebube maka ihe omume anyị bụ nzukọ ome Igbo. Clara ịsaalachi. Uche ịbọọla. Ọ maka na onye ọwa isi ga-abịa taa mere iji kpọkọ ihe ka ịkpọkiri. Uche ka ihe na-eme gị na ọ gịnị? O nwere ihe nna anaghị aghọta o. Ị ma na echere n'ihi a niile na-akọwa uru m. Uche, allow me now. I have someone that is coming to take me. Ọ onye ọwa isi ga-abịa by 8 taa. Ihe mere iji kpọkọ ihe niile ịkpọkiri. Ọma na-ege ntị una salachi biko 8 o'clock dot this morning biko elekere 8 nke ụtụtụ kpọm mụ na onye ahụ alọwazie n'ọgụ akwa ya biko enwere ga-abịa ebe a bi wetara m cheke I feel ọ dị ebe a nọrọ n'ebe ahụ agagharịkwala agagharị ihe dị mmarị. So what else are you looking for? We have all the shows and programs to keep you entertained and informed as you navigate your day. Keep your radio dial locked on Echo FM 100.7. Don't touch your radio dial. Yo, what's up? Baby, let's go. Echo FM. Don't touch that dial. We are the fresh news people. Echo FM 100.7. Music. Music just the way you like it. We are Echo FM 100.7. The fresh news people. No station does it better like we do.
So what else are you looking for? We have all the shows and programs to keep you entertained and informed as you navigate your day. Keep your radio dial locked on Echo FM 100.7. Don't touch your radio dial. Yo, what's up? Baby, let's go. Echo FM. Don't touch that dial. We are the fresh news people. Echo FM 100.7. Music. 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 Music just the way you like it. The way you like it. We are Echo FM 100.7. The fresh news people. No station does it better like we do. So what else are you looking for? We have all the shows and programs to keep you entertained and informed as you navigate your day. Keep your radio dial locked on Echo FM 100.7. Don't touch your radio dial.